otu ọ dị kpamkpem. O nwere obere nwanne nwaanyị nwere, o pere mpe, na-emetekwa ihe ọchị. Kịta anyị na-ekwu okwu a, isi etochara bụrụ ajọ ọfịa. Nne m wee sị na ọ ga-aga ka ọ ga kpụọ isi a. Charlie, ọ dịrọ m maka m kpụọ isi a. Isi a na-enye m ọṅụ etu ọ dị kpamkpam. Mana nne anyị n'anya ọ dị mfe.